Evangelist Ebuka Obi, or the problem of Ndibo. You people should stop disturbing this young man. Ona choloka Evangelist Ebuka Obi kwuo no election n'Igbo land. I want choko kwuo. Ona choloka Evangelist Ebuka Obi kwuo no election n'Imo State. I want choko kwuo. Mba gwana mo I want choko kwuo no election. Ona choko o were flag Biafra bịa na Zion ministry bịa ko flag Biafra. Ka onye gwa gị na Evangelist Ebuka Obi achọ nka ndị Igbo nwere onwe fe na Nigeria anyị nọ. Ka onye gwa gị na Evangelist Ebuka Obi achọ nka ndị Igbo nwere onwe fe. Ife niile a na-eme n'ụwa iji uche eme ihe niile a na-eme n'ụwa. Gwa m onye nọ na Nigeria bụ minister of God na-ekwu no election n'Igbo land. Tell me that person. Gwa m a popular man of God na Nigeria or a popular somebody ama nwere ezigbo ego na Igbo a na-ekwu no election na Nigeria ekwu na this country Nigeria. Ngwa okuze no election okpolo ya kpochie una ga-agbapụta ya. Eze ndị Igbo nọ na Lagos okporo since kpụbada man n'ime since kwa onye ọ na-emechigo ọnụ mana that man na-azọ right ndị Igbo na Lagos ona okpugo this man kpụba na DSS since then till today that man obere that man ndị Igbo niile emane ga hafụ ya. Evangelist Ebuka Obi abụ the problem of ndị Igbo. He's not our problem. Stop only disturb ya. Whether na okrusu to vote n'Imo State okwusat na vote n'Imo State o mechakwa ihe na ọ ga-eme n'Imo State election niile na Hope Uzodimma ga nọkọ n'ọcha ahụ dodo election o mere before Hope Uzodimma aba ebe ahụ ọ ya winire ebe ahụ ọ bụla ya winire mana ọ bịa ligolo n'oche whether na ọtụrụ vote ya ga-aligokwa ebe ahụ whether na Ebuka ekwurusu to vote okwusat na vote Hope Uzodimma ga nọkwa ebe ahụ olesa Chineke eji aka wee lụọ ọlụ ebube ịmana Hope Uzodimma ga aba n'oche ahụ without God eji aka eme miracle n'Imo State Hope Uzodimma ga nọkwa ebe ahụ. Mark my word. Mgbe o gburu ndị mmadụ o gburu mgbe o gburu ụmụ ikorobịa n'Imo State Evangelist Ebuka condemn ya ọ condemn the thing ọ condemn na osigbu innocent youth ka ifu na-achọ ebe Evangelist Ebuka Obi nọ. Listen to me. Evangelist Ebuka Obi ọ bụrụ ya bụ the problem of ndị Igbo. So ihe ahụ na-abịa na social media na-asị na ọ na-eme Hope Uzodimma campaign na ọ na-eme election na ọ na-eme campaign na ọ na-eme politics. You people should stop it. Onwere onye Evangelist Ebuka Obi kwuru su je tụnyere vote. Whether na Evangelist Ebuka Obi kwuru onye ọ na-apụta bịa tụọ vote na go bịa tụnyere apụga or PDP o mechakwa ihe niile ọ na-eme APC ga-achịkwa because they have their plan in Imo State. So Evangelist Ebuka Obi abụrụ the problem of ndị Igbo. Evangelist Ebuka Obi abụrụ the problem of Imo State. I want the same people na complain na ndị pastors adịghị agwa ndị gọvanọ ka ha na-alụ ọrụ na-adụchi ndị pastors bụ ịgwa ndị gọvanọ ka ha na-edozi obodo. Evangelist Ebuka Obi webinye gwa gọvanọ na-ewilo lụọ na school lụọ gọvanọ wee mee oye obe gọvanọ wee mee ya obe wee bido na-alụ ilu ahụ okene gọvanọ dara n'ihe mere kedu ebe Evangelist Ebuka Obi ji wee daa. So many parents na-asa Nigeria na ha mugosi ụmụ fi Igbo because of Evangelist Ebuka because nwoke mmadụ na-achọ ọdịmma ndị Igbo. Also one of the prophets na-agwa ndị Igbo niile ma ndị ụlọ unu na-asada n'Igbo sifa bunata na investment on na Igbo and the investment on achieve bunata na Igbo kita all the 5 states of Igbos. Ka ifu chọka Evangelist Ebuka Obi mere ọnụ kedu ifu njenye nwoke mmadụ nsogbu. The other election on Imo State Hope Uzodimma ji were ligote bụ the governor of Imo State or Evangelist Ebuka Obi bụrụ Hope Uzodimma na last ọ gbara bugo ọ bụrụ first ọ ya nwakwara ya kwago ya ebe ahụ ọ nọ. Evangelist Ebuka Obi kpọrọ Hope Uzodimma kpogo ya obodo n'ọcha ahụ nọ n'ime. Whether na Evangelist Ebuka Obi kwuru ihe ga-eme n'Imo State ga-eme n'Imo State. You people should stop disturbing that young man. Onwere mgbe o ji wekwu sotu jene Hope Uzodimma. Onwere mgbe o ji kwu sotu jene apụga PDP or APC. No. So Evangelist Ebuka Obi abụrụ the problem of ndị Igbo. Hope Uzodimma fa ihe ha na-eme. They have plan in Imo State, but God Almighty will destroy their plans. I'm the one that's saying it.